Osote aka na-achị Anambra steeti bụ Dr. Onyekachukwu Ibezim ekwugo na Umunwanyi na-alụ ọrụ pụtara ihe n'ọtụtụ nke obodo ọbụla. Osote Govano mere ka amata nke a na-agba nke mbụ nke ọgbakọ Umunwanyi mba ụwa na Anambra steeti bụ nke nwere na mahadum Nnamdi Azikiwe dị n'Ọka. Onye nta akụkọ anyị bụ Onyinye Agụbeze gada na ya bụ ọgbakọ ma weta akụkọ ka o si wee gaa. Nke ndị National Female Students Association of Nigeria nakwa Anambra State Ministry of Women and Social Affairs chịkọbara bụ nke isiokwu ya bụ Umunwanyi ịbụ ndị na-enye aka ka obodo gbanwee. Dọkịnta Ibezim bụ onye kọwara Umunwanyi dịka ndị na-enye aka n'ifu na obodo bụ nke gbanwere agbanwe, kọwara na enwere ọtụtụ Umunwanyi bụ ndị gbagoro mbọ ma wepụta ọtụtụ atụmatụ n'ụwa ma kpọkwuo ndị na-eto eto ka ha na-enegara ha anya, dịka ọ na-akọwa na enwere ọtụtụ ihe mgbanwe n'ihe gbasara agụmakwụkwọ na mahadum. Ka dọkịnta Ibezim kpọkuru ha ka ha lezie anya ịhọpụta onye ga-afụ na obodo Nigeria dị mma n'afọ 2023 na-abịanụ. Dịka ọ na-ekwu okwu ka kọmishọna n'afọ maka njem bụ ọkaiwu Patricia Igwebike sịrị na njem Umunwanyi bụ nke ọtụtụ ihe iche aka mgba dị na ya, ma kọwaa na Umunwanyi kwesịrị na-agbasi mbọ ike iji fụ na ha bụ ndị meriri emeri. Barrister Igwebike kpọkuru Umunwanyi ka ha bụrụkwa ndị ga na-amụ ọtụtụ ihe ga na-enyere ha aka ka ha wee bụrụ ndị a ga na-enekwasị anya. Otu onye na-azụ ahịa bụ Oriakụ Diana Ndigwe nakwa Inclusivity Advocate Oriakụ Ukeria Onyemobi tinyekwara otu philanthropist Chief Emeka Igwe bụ ndị so wee kụzie nkụzi na ya bụ mmemme, kọwara Umunwanyi dịka ndị na-enye aka ịfụ n'obodo na-adị mma. Onye chịkọbara ya bụ mmemme tinyere nwaada Augusta Ukoha nakwa dọkịnta Ucheakụ Soludo sịrị na ọ bụ ebumnobi ha ka ha fụ na ya bụ mmemme bụ nke a ga na-eme kwa afọ ọbụla, ma kelee onye ọbụla bụ ndị gbara mbọ wee bịa ya bụ mmemme.